What works for the n0tice cannot work for us. It's killing us. We cannot learn. As I am here to teach you this. If you are willing to learn. Oya no one about conversion. Mobile ka agbagi nke bu eziokwu. Mgbe oya bu Jesu abiaguto umuazi bu mgbe fa na okenye na anoro. Mobu mgbe ba no na deep sleep. Mgbe ba na la anya obu na onye obu na larugo ụla. Mobu mgbe na la anya obu na nya bu nwata no no sia. Obu na onwere zo nya na ya no. Conversion abia adaba nya bu nwata. Maka no spirit ka obu spirit abia go monitor. Obu na every other person no around. Anozi ya. Obanye n'ime nya bu nwata dobia. Conversion adobia. Obu na care is not taking conversion adogbonya. Mbabu bu mgbe that person na force the child the baby ko solia conversion aburo and communicable disease. Conversion aburo sickness na abu anokata na ya ka malaria. Mabo even abono kata ya mmadụ. Conversion bụ a spirit forcing another soul to join him or her that this world is not livable. That this world is a place of suffering. And this conversion na kanjo mobulu na ina menwa gi expose na ebe onye nwụla anwụ nọ. Any house ọbụla mmadụ nwụrụ n'ime ya, ụmụaka niile na ebe abụ dị below 10 years ga-ejelili holidays. As long as not matter if was one can no na that very premises, that very compound. Ụmụaka niile nọ na compound ọ bụ ga-apụ. Faga no away from that very compound, away from that very premises for 12 good days. Isu na atọ ka that spirit wee pụọ before banachi ya tazo. Omenala Igbo ka ọ bụ. Then ụmụaka ndị na-aga ije ọfụ na ndị na-aṅụ ala maọbụ ndị na-egbu igbe, ndị dị below 3 years down, a na-agbanyefe ibe n'aka. Ibe a na-agbanyefe n'aka bụ na the spirit ga na-achọgakwa ebe va nọ. Foge na alọ the spirit na nlọ fadị na land the spirit na-ejekwuva that thing na-agbanyeleva n'aka ga-abụ ọ na-abụ nwata alụba nlanụ kata ọkụja this thing na-eme ka ya nọ the spirit eche na mmadụ na-abịa ọgba ọsọ ọma nkombisi nwuzi the child because of that very thing na-eme ka noise. The spirit na like a quiet place. Ebe spirit na-anọbụ ebe spirit na-adị eme ụmụazị attack bụ na quiet place, a very quiet cool place kaba na-anọ kaba na-eje eme ụmụazị attack. So ihe nwatakịrị ijele n'aka ijele maọbụ mgbịlịgba maọbụ anything na-eme ka noise n'aka mgbe ọbụla the spirit bịala the child ọkụja the spirit agba ọsọ. Ndị nna nna anyị ba melie mana tata ndị ụka melụ gị kweta na fetish believe na Jesus can secure you, that ọ bụ na onye Jesus echere obodo na onye eche na-eche n'efu na those things ewere no matter. You are killing. Ị na-egbu ụmụaka gị ka mgba gị agba. Obodo ọbụla weli beji wa marova baji we ka na-eme exist. Obodo ọbụla weli beji wa marova baji wee bi ogologo ndụ. Onye rapụ ibe o ji ama mma mmụ ya alụọ agbata oke gba ọbịa mkpọkọlọ eweli akpofuo ntụ. Onye ọbụla si na be nna ya dị ka be ewu. Ịma na ibe ọ na-akpọ nna ya bụ na nna ya lụrụ ụlọ ewu, adị nyanwa bụ nwa onye lụrụ ụlọ ewu, of which na ọ bụ nwa onye na-alụ ụlọ ewu. Na nwatakịrị ọbụla pụtara ụlọ ụtụtụ wee nene nna ya sị na nna ya na-eyi ewu, ịma na ya bụ nwata abụrụgo nwa ewu.
Adna na ga no mmanya. Ibe na-ewute m rinne bụ na ndị ụka ahịa ekwena tete. O nwere ibe megide ka ndị ụka kwete nete na ụka na-ebuve. Maka na brain watch liver to the extent na ya agwa gị na Jesus ga-esave gị in everything. Na nwere mmụọ ọbụla nwere ike ebe Jesus nọ na Jesus ga-esave gị. Mana obu Satan ka the whole church lulu about 20 billion church in a fight. The Satan has never been defeated. That demon has never been defeated. On one go send me about the way this demon on no fire, Holy Ghost fire every Sunday. On one go ye bully. Manunu believe in that Satan, na the mention of the name of Jesus. Every knee shall bow. The Satan will run away. The demon will fire, will vanish, and this and that. Still, the demon is still dwelling, doing all kinds of things. And that Jesus has never killed this demon. He didn't do one guess. Use all your common sense for once. Nyamelunu jiwe welo men and Igbo were about to the mold. Makanunu believe that Jesus can do all things, and every at the mention of the name of Jesus, every knee shall bow. Mana on wicked in abunu kadinabunu. Upon name be go be dinabunu. Upon name be go money na dinabunu. They can atav. Alusia ba se no nya no maga alusia bu kunu ja atav. Na alusia bu na ebu mmadu. Since he maybe alusia na bu na afuga multiply you go. Nobody want to say about that. So many generations has been wiped out because of Jesus. You will never believe this. You was not go maga gina afu ozu anya. Oburu ozu niile ka ye ga-afụkwu. Nwanyị dị ime ada eje ebe ozu dị na. Nwanyị na-enye nwa ala ada eje ebe ozu dị na. Ọbụrụ efu ozu ọ bụ okunye. Ọ na-ebusisi anyị na Igbo. Onye a ga-asị gị na ọnwụkwa n'ife o mee. Emesi onye be de shout nsogbu. Tata nwa nwanyị dị ime na-ejezi na mọchụwarị ebupụta ozu. Ụbọchị bụlụgbo nwanyị dịgo dị ime, ọ bụgo na ọmami ya nwụrụ, o nwere extent ọ ya gadebe. O nwere extent ọ ya gadebe. Ndị be di ya ma nkwa. Ndị be mmụọ ya ga-agwụ ya. Ndị be nna ya ga-agwụ ya. Mana tata a ga-asị gị na ọ nwere ife ome. Ọ ya eje na mọchụwarị, o buru ozu mami ya na-ebe akwa, ebuli etinye n'akpati, a na-ebe akwa, ọ baga ambulance, ebuli ya nataba. It's affecting so many people. It's affecting so many families. Nwanyị dị ime ejezi n'ebe ozu, ijezi na-ekili ozu. Ijezi na-ekili ozu. Ọ ga-eme nwa ibu n'afọ affect for the sake of nwa ibu n'afọ. Nke ndị ụka meziri wee tasị na ọ na-abụ alụ gba arọ, ọ bụzi alụ omenala. Ndị okenye anyị na practices this very thing, evil thing in our land, in the name of Nava na-eje ụka. Ụfọdụ na-emekwu omenala, amara ọzọkwu nke bụ ezigbo ya. Ụfọdụ na-eme omenala na-ejezi achịla aja awụnye n'ili ozu. Alụ gba arọ ọbụla omenala. Ọbụrụ omenala Igbo. Mmadụ ọ dị enyi ozu ọnwụ ya. Asị gị na ọka ikwu ekwu ikpeazụ ikuru chovel. Papa
jee nke ọma mee nke a maọbụ mee nke ọzọ mee nke onye gwara gị. For the fact that that person is your family member, you don't have any right to bury the person. You cannot pour sand inside the grave of that person. What works for the n0tice cannot work for us. It's killing us. We cannot learn. As onye na-emekwu omenala amara nke bụ ezigbo ya. I am here to teach you this. If you are willing to learn.